So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is your age. Oyije moto. Keronya butelfa. Oyije. Bokope, say bokope. Bokope. We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Okay, me. They just called me. They told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Tofia. This driver, okay, I will deal with that driver. Yeah. Hello, is that Onije Motors? I need your services very quickly. My love, you're welcome. I don't want. Iye bulu mmanya. Je gosi anyi onye se na ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is your age. Oyije moto. Keronya butelfa. Oyije. Bokope, say bokope. We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Okay, me. They just called me. They told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Tofia. This driver, okay, I will deal with that driver. Yeah. Hello, is that Onije Motors? I need your services very quickly. My love, you're welcome. I don't want. Iye bulu mmanya. Je gosi anyi onye se na ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is your age. Dear man, no be voice of the East. Okabukwa no gain kata eba ine silunu otutu ofe di tiche we bupute kunu we lie. Tata anyị esiri ọkwa ofe mana anyị sili ihe ọzọ, anyị sili osikapa ebe ọka mma ebe ọka ụtọ. Tata anyị ebupute gị ngwa jụọ ka m jụgodi gị unu amakwa na onye na-akwa mmadụ na-akwa onwe ya. Unu ama. Ọ bụrụ sọ m ga-ekwunya bụ okwu, ọ bụrụkwa nsọ m ga-akpanya bụ nkata. Nwaanyị ọma. Ndị be anyị ndeewo nu o efifi ọma. I hope na onye ọbụla dị mma. Asị ada ajụzikwa ese. Ọkwa na aka m adịrọkwa ya. Onye ọbụla nọdụkwa ọfụma. Ka arapụ ịjụma nọdụ na ọfụma. Isi mmadụ ha, I say gị how are you? Ijuze nke, I say I'm not fine. Ihe ekolizi. Wee mebe explain. Ọ webụla akụkọ. Mgbe si na ndị be anyị amazikwa na onye na-akwa mmadụ na-akwa onwe ya.
maka na akwamozu dịzị ka na-eme emume pụrụ iche. Akwamozu dịzị ka na-eme iji gosi na onye aka ibie. Akwamozu dịzị ka amamihe abịa tụgharịzie ya. Ọ dịzị ka dịka nọ ife ọ bụ. Ihe ya ajụwa bụ kedu ka mmiri si baa n'opi ụgbọ? Kedu ka o si bido? Kedu ka isi wee gọlụzie ụdị ndị a? Ya na-abịa n'ala Igbo, nwanne anyị nwụọ, nwanne anyị ma nwanne anyị asụwalụ, onwe nwanne anyị nwụrụ, agbata obi anyị nwụọ, ọ dịka ndị obodo anyị amụrụ mma. Chelu ọ dịka ụmụnne gị na-eche gị ka mmadụ nwụọ gị. Mana sị na mma ajụ ajụjụ a, ọ pụtazi na ị na-eche ka mmadụ nwụọ. Anyị kwesịrị, anyị bụ ndị Igbo, oge eluo na mgbe anyị agbakọ ka anyị jụba onwe anyị ụfọdụ ajụjụ. Ọha na eze ndị Igbo ama mma ọsọ emebe politiks kebe ego ka ha na-afụfa. Mana echelụkwara ọha na eze ndị Igbo ha kwesịrị ị na-etinye ọnụ. Echekwanụ m na ndị Igbo, unu kọba akụkọ Igbo, unu nọkọkwa anụ, unu a na-enenekwa n'anya na ụfọdụ emume, ụfọdụ omenala anyị na-eme. Makwanụ ma enwere ndị a ga-ajọstụ ma onwe ndị a ga-ewepụ ma ọ tinye aka. Ịghọtago ka e wee na-ama na-eji maka na aka anyị ji eje adọghọ mma. Anyị bụ ndị Igbo, unu nekwe n'anya, ọ na ha ewepụtala anya ajọ afa ka anyị na ndị ọzọ si arileti maka nọ nke bụ eziokwu. Maka na anyị bụ ndị Igbo na-ekwu okwu si na ebe nwata na-atụ aka, nwata na-ebe akwa atụ aka, ma ndị ya anọghị ebe nna ya anọlị ya. Ịghọtago, ndị asịkwana na nnụnụ pụtalụ n'etiti afịa ma ọ n'etiti ụzọ gbagba egwu na-ete egwu na si n'anya na mmụọ na-akụri egwu ahụ ọ nọ nso. Ya ife nji ekwuri bụ ụfọdụ agwa anyị bụ ndị Igbo na-akpa. Oge elugo mgbe anyị ga-abịa n'efe ndị oyibo na-akpọ self-reflection. Ezinụlọ mmadụ nwụọlụ fada na ayịyọ, that is fada ede. Ọ dịzie ka a na-celebrate zika a na-akwadozi igosi na ọnwụ onye ahụ amaka ka o wee bute ka m nwee ike wee kwuo ọhaneze na-ege anyị ntị akụkọ anyị ji maka mmadụ bụ ihe wetara ya na okwu ozi anyị wee sị ka anyị tinye ọnụ. Nwata nwoke ka na-ebido ịgba mbọ ka nna ya rapụrụ ya. O wee bụ na nna ya rapụrụ ya, nna ya egbubekwelu nna efi, nna ya egbubekwelu nna efi. Nwatakịrị nwoke na-agba mbọ unu asị anya bido na nke ọdụdụ gburu efi wee na-abịa. Ọ bụrụ kwasị ya bụ ebe o jedebe ka e wee si na asị ka rapụ nke ahụ. Unu ama na ụmụnna wee na-adazi nwata nwoke na-asị ya na-ekwe na ị ga-ebute ihe dị otu a, na ị ga-ebute ihe dị otu a, n'ọnwụ nwanne ha nwoke nwụrụ. Ihe kwesịrị eche na ụmụnna kwesịrị ị na-asị nwatakịrị a jisikwa ike nekwe. Ụmụnna gị actually ọ na-abụ omenala Igbo, ụbọchị ọbụla mmadụ nwụrụ na be unu, ụmụnna gị abụrụ your first enemies. Whether we do it by choice, whether we do it by anyị na-asị n'onwe anyị na tradition. Ọ na anyị anaghịzi asụ oyi. Mana elotelu m mgbe m na-eto, nne m bụ onye arọ ndị izu ọgụ. Mgbe m na-eto, a na-akọrọ anyị akụkọ na ọ na-abụ mmadụ nwụọ na-arọ ndị izu ọgụ, anaghị amụnye ọkụ n'ezinụlọ ahụ. Maka na ọ nwekwara na anyị na-ekwu maka eme anyị asị ka anyị nachi ya. Anyị jidere ụfọdụ ezigbo omume dị na our past, wepụ ya selfishness. Maka na nne m kọwatara m na arọ ndị izu ọgụ na mmadụ nwụọ n'ezinụlọ mmadụ nwụrụ fa dị amụnye ọkụ esi nri maka na fa nọ n'iri uju. Because it's n'ala Igbo, first of all, death is a spiritual thing in n'ala Igbo. Death is one of the cycles of Igbo spirituality. It is a birth. It is maturity. It is before we blue death. Also, now the 4 cycles of life. You cannot be a complete human being. With death is the end. And na Igbo, I believe na death I believe you ascend to a higher level where you can now help so for us it is a cycle and a process. But anya jidego the sacred part of burials na Igbo menanya out of greed. Anyukwu bife butere. Mgbe na-asị ka m jụ, ịma asị na ihe na-enwe mkpatara
tupu ihe ebido ọ na-enwe mkpata ọ dịghị ka ndị anọkata these things anyị na-ekwu maka did it just develop because you said according to him which no mmadụ mere ya mana how did we embrace the norm like it was not like this. If you ask me, I will say no. I better pass my neighbor. And not the Mukonyas also our biggest problem as in Igbo. I pass my neighbor mentality. My neighbor did it. Kameya. Mma gwahana. Makasi kwa mma gwahana nka irotago. Na nke ha ebido We are always trying to outdo each other. You said something about Igbo efinanna. Oh, ifen ezinụlọ na-eme ma ha nọdụ ọfụma. Ọ bụrụ ezinụlọ na-atị aka na esefafia bịa gbugbe ewu nna nna. Mele Igbo ji arapụ ya mgbe ezinụlọ na-ejiri ego fa ji eme efe arapụ ya. Ha kwadotezikwa eme ya. Mana ụfọdụ ife anyị na-emezi dịzika ma imehie ụmụnna asị ma emehụ nke ihe akwa ụnyaahụ. Ịbịa jụba eche m onye anyị na-akwado ma nwanne unu onye ọbara unu ọ dịzịa ka onye ahụ a chọrọ ịkwa bụrụ a member of the family. Ịmakwa na ọ dasị alụ ka m biko ka m kwuo nka mgbe mma nnukwu m bịa nwụọ from my father's side ịmakwa na ụtụ ụmụada ụtụ anyị tụrụ n'ụmụada ndị a bụ ụzọ wee bupụta ka o si dị ha n'obi nwaanyị makwa na ọ gara arụ ihe bupụta ụtụ ka ha tụbalụ gị nke bụ na ụmụ nwaanyị anụnwa nwere ife a na-enye ha ma ha bịa ọ bụrụ nke whining na fa ya anọlụbego the whole time nke ti ahụ ịma the problem ị ga-eche ma outsiders na-abịa eme ife that's nna agwa gị nọ mbara ezi unu your kindred your kinsmen ndị ọbara gị come and say ha ma na ezinụlọ nọ in debt maka na n'ala Igbo kịta mmadụ nwalụ unu if you are not a rich family you are definitely going to borrow. You are definitely going to borrow because burials in ala Igbo has become let us feed the community. I don't them sure mom pako ihe obuzi bụ indirectly mmadụ nwalụ unu that means na obodo we are expecting you people to entertain us because mmadụ anwụgolu unu. Amaramu who taught us that but it is on a weapon humanity away from us. Ifuzia ima ihe nchọrọ iju ndị be anyị bụ or entertainment ka ọ bere zagodi maka na afụgo m ebe a na-akwa mmadụ ọ bụkwa na onye ahụ na ọ nwụrụ ọnwụ nke ịbịa fụlife na-eme akpọsị ma dancers mana nwere ndị ezinụlọ fa ji ego nke a bụ nke m chọrọ ikwu na abịa n'obodo enwelu ndị bụ ọgaranya fa akpatala ego fa mee ife n'obodo ha na-emepụta ejupụta onye ọbụla abịa nwa aṅụrị mana anyị ememie ka ọ bụrụ ife a na-akpọ standard ka ọ bụ the norm ịmago ma ha onye obele ndị na-ama na-eji ụwa fa ama na-eji mmadụ nwụọlụva anyị abịa na mgbe onye nke mee na o nyere anyị ife dị otu a so na ngịwa ị ga-enyekwa anyị ife dị etu ịmakwa ka m gwa gị is as bad as kịta anụnwa na mmadụ bịalụ gị mgbaru ego na onye gị detuo ya a na-ede niile ụbọchị nke ọ dịzị ka na-echezi ụbọchị nke onye ahụ ụbọchị nke ije n'akwụkwọ gị imepe wee so ndị be ndị anụnwa lekwa na ha nye m ego na ego aka m na-enye ha na anyị ejigolu ụfọdụ agwa wepụzie that is ebele emeri mmadụ na-emelu mmadụ ibie we are taking away our own humanity as a people melu mmadụ ada arapụzile nwa ya mmadụ ka ọ zụọ melu mma mkponye nwugo nwa m ka gị na ya biri maka na anyị ji nwayọọ na-ewepụ obi mmadụ anyị na-treat each other as mmadụ anyị na-eme na ihe niile bụ mass ya na-egbu wee memu ka m ga-esi wee mego inye m ma enye gị so ọ bụrụzi a human interaction anyị ewepụgo m obi ebele that is ihe ya ka na mmadụ nwụọ kama ụmụnne gị ga-abịa tinye aka ka anyị na ozu anyị nwụrụnụ anyị ancha ebulu oche bịa n'ihi enyekwa anyị tii anyị aṅụ n'ụtụtụ welụkwanụ nwayọ ndị ị na-aṅụ tii ịbịala ịṅụ tii na Mbaise ijeje gwava na mmadụ nwụrụ jos ije gwava agwa ihe esi bulu mmanya ijeje gwa ndị mmadụ na chelu mmadụ nwụọ ị na-eje ije gwa onye ahụ ijeje gwa ndị beva gụwa bụzi ihe o na-arụ ebulu mmanya jebe gị nwa bịala ịgwafa na nwafa nwụrụ ihe esi nri
ihe ebulu mmanya wee je gwa ndị mmadụ na nwa ba anwụọ. And we called it, and we will sit down and say, no tradition, no kesi eme. Mana genu ntị ka inu ife mkpu na mmadụ nwụrụ. Mwa na-abịa gwago bụ ezinụlọ laize otu akịta. Ewe m golu mmanya wee bịa. Nne m nwa kịta ejebe m ikwu nne m ije gwava na nne m anwụọ. Aya m ego mmanya, eye m esi nri at least one cooler nri buru wee jeje gwa ikwu nne m va na nne m anwụọ. Unu macha ife na-ekwu ọ na-emegacha n'ụtọtọ ọtụtụ obodo ọ bụrụ obodo niile mana unu macha obodo niile ma nke va na-eme. Biko ana m agwa gị na-arọ ndị izu ọgụ na mgbe gboo ama mmava ka na-eme eketa. Maka n'ife ikwu kịta anụnwa na nka na elu ya elu na mmadụ nwụọ n'ihi ebu nni. Ọ bụla sị ka nna si tinye na comment section. Ọ bụrụ isi na nwaanyị a kịta na ọsịa nwaanyị nke osigbu onwe tinye na comment section gwa m ka o si wee bụla asị maka na mụ ma ebe m na-ekwu mara ife. Maka na enwere ife melụ mbọsị a ndị Anambra iwe wekwa n'unu mbọsị a ka m nna nwaanyị a na-akwado ije beria. Ọsị biko ọ na-agwa driver na ọ pụkwa n'ụzọ na oye egolu banana oye eji wee lie rice ma o ruo ebe ahụ. Nwesị nwaanyị ọ kwadochago n'ihe ọ ya eli ebe ahụ maka na onye si gị na ọ pụọ n'ụzọ ka ogolu banana ọ ya eji lie rice igosi na ọ ma na anyị etinye akpa n'ime akpa. Hey, that is, we have become so shameless, so wicked, so openly mean that na njebe burial. Mana enwe ọgwụ afọ ọsịsa that's anu m eje ebe mmadụ nwụna na na-erite ihe na nka si onwe m ka nje na nka anyị eri shasha. Amara m yes o nwere some situations a na-eme ihe ndị Igbo na-akpọ oke ozu ma oke ozu nwụọ nwere ife a na-akpọ oke ozu nke nọ na-anọ when a man or a woman who has lived long successfully ọbụrụkwa live long nke success when ndị bilu ndụ ogologo ndụ successfully a na-akwanụ aha ọ dị ka na-akwanụ ụmụ ịmago ndị nọ ndị ozugolo ụmụ ezinụlọ ya agbagotego bụrụ mmadụ ụdị mmadụ anwụọ Igbo na-akpọ ya oke ozu ezinụlọ a na-ewepụta obi fakwa the person ọ dị abụ a sorrowful burial. Ọ nke a ka a na-akpọ party ezinụlọ ahụ asị hai nna anyị ochie o biri 110 years 105 years 95 100 anyị chọrọ i celebrate ogologo ndụ obi akpọkọ obodo egbuo 7 cows gbuo 15 cows eme ụdị nke Obi Kubana onye ọbụla enwe anwụle ihe Obi Kubana ka nchọkwala ịrụtụ aka maka ndị ọma ọ dịkwa ka a ga-asị na since emesịrị ihe Obi Kubana standard gbago ka ọ dị mana standard gbagolu ndị dị ka Obi Kubana mana ndị be anyị achọla ịma ebe a bụ the problem aka onye nweji onye kwere ekosi aka egbe maka na ị ga kọmitii eto ogologo mana ọ bụrụ ha nwachọrọ ikwu aka ebe ahụ Amarachi ụmụnna dị nachibekwa ebe a maka na enwelu ndị a na-emeri ihe a ndị ezinụlọ anọkọta na-eme ihe a enwekwa ndị ọ bụ right ha na-eme ihe a ịmakwa na nke na-ewe m iwe na-ewecha m iwe bụ na mmadụ ya anwụ ụmụnna gị a na-agwa na ebe ọ na-echekwa nna gị lee anya mmadụ ele anya obi nna ya na ọ chọrọ ịkwa mmadụ a na-achọzi ebe ya akpanye wee nye onye ahụ a mee ka m gwa gị na ope na-alụ ọlụ bụ ndị na-eboro ego wedding ka m gwa ego burial ka m gwazie gị eziokwu na ọ bụrụ na tinye na comment section ọ bụrụ na anyị amazikwa na onye na-akwa mmadụ na-akwa onwe ya. Most families na-akwa ozu na Nigeria, if I am lying, most of you are indebted right now. Kedu ka mmadụ ga-esi wee je gbazili ego somebody in Nigeria now, at least na Igbo baya, minimum in 2025 is 5 million. 5 million. A family that lost a member of their family, and they need to use 5 million and above to bury the person. Anyị ekwebeghị ekwu eziokwu maka na ịbịa be anyị we are slowly impoverishing ourselves with these things. Ịmakwa ego ndị dị ndụ nna agwa gị ndị dị ndụ enwekwa ihe ha na-eme ndị dị ndụ agụụ na-egbu ha ndị dị ndụ erijubekwa afọ ụbọchị ahụ mmanya ejupụ ebe niile na-ajụ. So it's like our elders, nobody is saying anything. They just want, in fact, everybody is sitting on it and waiting for on that ceremony. They're counting on those ceremonies, I believe so. They have become addicted to these ceremonies. They have become entwined with these ceremonies. In fact, ụfọdụ n'ime
ifu ebe like ndị nke nwaanyị na-esi nni burial sa ifu na-esisie nni ụfọdụ na-azọ mmanụ fa ya ewene n'ụlọ tomato fọlụnụ ya ewene n'ụlọ ụmụ eji wee saa afele saa ite na burial. So we have become amara m mana efilim na ndị okenye nọ n'ala Igbo kwesịrị etinye ọnụ na ihe gbasara burial maka na ine n'anya nwatakịrị ya anata obodo ọsị gị na nke a papi ya nwụọ ndị obodo ofu ndị obodo a nasisi ya ife niile ya ji n'ọbara uru ịna na I am telling you the truth. There are some it has happened to people. Ụmụnna ha dị so evil that they don't need to go home and commune with them. Kama ụbọchị mmadụ nwụrụ ya na-anyefe ifefa na-eli nugo ebe a na-ekwu ya ị na-enye ụmụnna ifefa na-eli because it's no longer about relationship. We have monetized everything. Agwala m gị na arọ ndị izu ọgụ mgbe nwa mmadụ nwụọ ezinụlọ mmadụ nwụrụ anaghị etinye ọkụ for a period of time so that it will allow them to mourn. So ngụma na-abịa ịbịalụ ha akwa ma ị na-abịa isogharị uju ị na-abịa iburu nkata nni ọ ka esi emie mgbe ndị Igbo bụ mana mgbe ahụ ka ama na agbata obi onye bụ nwanne mgbe Igbo na-eme nwanne mmadụ nwụọ n'ezinụlọ mmadụ nwụọ na community nwụọ n'obodo ndị mmadụ na-abịa ụmụ nwaanyị nọ n'obodo na-abịa ineta onye anwụ onye nwa akpụ na bịa ọsụrụ bịa onye nwe nsịsa nya bụ abacha okpuru bịa onye nwelụ mmanụ ọgbalụ mmanụ na-abịa onye siri ofe okulu ofe maka na ọ ma na o nwere ike oge ahụ ọ dịkwa ka ndị mmadụ na-arapụta ifefa nwere ime bịa n'udebe ndị ahụ na-eti aka mana kịta makwa na anọ asị na egwu akpọwabekwa na-asị na enwe ihe a na-eme ebe ahụ egwu akpọwabekwa mmadụ ya bịa beria mmadụ ọ na-akọtọ ihe mee na beria ọ sị na amakwa na rice esi na wọtara ịwọtara rice esi ya bịalụ beria na-enyere ya nri makwa ụfọdụ ga-eji eche iro ọfụgo 3 years later ọ sị gị na mgbe ahụ ya bịalụ beria alụ ya ọfada n'eri ọkwa nni o mmasị gị nye nke gị enye na m nni n'eri ọkwa nni beria ala a na-enye ha ụdị mmadụ nni ka o rie ị na-ajụzi anyị ọdịzi anyị that bad anọgo m na burial anụ ọgụ mmanya okenye mmadụ na-eji anụ ọgụ ka enye anụ ọgụ rice na burial anụ ọgụ mmanya na burial ịmakwa na enwe nke na-eme na-ajụzi enwe ka anyị si wee lee akọ na uche anyị. Yes, we start making jokes like na rice burial kasị atọ ụtọ. And it became a norm. It's becoming a norm. They say out of the abundance of the heart, the mouth speaketh. Some of the things we are saying is a reflection of how we feel inside. It's becoming a norm, and yeah, na wonder biko nu ka nkwukwe ni ha maka na onye kwu ebe o ji amalebe esenyeli aka. We need to yeah, obu na ịnọdụ nebo gị mee aka gị mee ya onye si na ọda abịa mbọsị nke onye ahụ nwụọ bịa mee the same thing. Ụfọdụ oge ụfọdụ ndị obodo asị na fe ya enyi onye ahụ unless m na-emechere ife niile asịsị mee. So ife forward with all these things. Nwa chọrọ ịyọ bụ omenala bụ mmadụ bụ ihe melian. Maka na oge ụfọdụ asị omenala ọdụ ka nwere stamp ejide suo ya na ịgba ọ bụghị otu a mmadụ agwụ ọ ndị mmadụ ofu ụmụnna ahụ nọkatakwa nọkọlụ si mgbanekwa ka ga-esi na-eme ihe mmadụ nwụọla anyị ka ga-esi na-eme ofu ụmụnna nwekwa right ịnọdụ ya na wee si biko nụ o nwelu nwanne anyị mmadụ nwụnahụrụ biko ihe ọbụla ọ ga-emelu ụmụnna anyị ma ọ bụ ngwurube anyị ya karịkwa n'ego one dị otu a etinye ọ bụrụ iwu etinyekwu ya ọ dịrịkwa n'akụkụ asị ọ bụkwalụ na ezinụlọ chọzikwala imefe maka na ka esi eme ife ezinụlọ chọzie imefe maka na aka dị ha ọ bụrụ nna gị nwụọ asị gị na nna gị lili anụ na mgbe nna onye nke anwụ na o likwere anụ ọ gị lilie maka na onye bụ ihe bụ okwu ejikwa ya manjak ịpụta sị gị na onye nke a na o lili nke a mgbe onye nya melu na ya elikwe n'oge nke ịma nke anụnwa bụ rites nke ili anụ a na mmadụ nwụọ like igbu efi nna igbu efi nna traditionally and culturally mean na
ị chọrọ ịkpọ na nna gị na ọ bụrụ na unu na-eme ichie na nke ọ nakwulu ndị ichie ọ bụrụ na nna gị bụ ichie ma ọ na nna gị kwesịrị ijekwuru ndị ichie ibie ma ịnakwuru ndị ichie ibie then ị kwesịrị imerie right maka na data igbu efi tembo right igbu oli enye ọnakwube ndị ichie ma ikpọkọ oli ndị ichie otu ọbụla unu nwa si eme na bụ unu mana nke Igbo ji wee gwa gị na the tradition was well thought after ọsọ gị na ọ bụrụ na iji ego ihe eji wee gbuo efi ahụ gị hafụ ya o nyedoro gị enough space gị hapụ ya that ọ bụrụ na generation ga-enweghị ego ihe na ụmụ gị ga-egbunwuru ebidokwa ebe ndị nke ọzọ eji wee mee nke a bụ maka ofu ebere a mụ na gị na-ekwu maka ya ọ bụrụ na m emenwuhie my son can do it for me mana ebe ọ na-ada ese okwu bụ if I don't do it my son did not do it his own son did not do it enwezi ike oluzie the fourth or the fifth person ọfịabarụ nke a bụ right escape ana m ekwu normal burial na mmadụ anwụọ anyị ekwuwebere okwu ma ya egbu ewu nna nna ma ọ ma ya egbu efi nna nna anyị ka na-ekwu jos ka akwa anya ka enyi ya dobe ya donye n'ala so ana m ekwu ọ bụrụ na ndị be anyị ga-eme maka na ịbịa n'ala Igbo adọba ozu na mọchụarị 3 months 4 months 5 months anyị ji dobe ya na mọchụarị bụ ka ezinụlọ chịkọta ego anyị eji wee lie onye a ịmakwa na o mekete onwe mgbe Chukwu ka mere ebere nke ahụ pụọ enwe mgbe ọ ya bipụta otu akwa a na-ebi go nso soon mmadụ ibe mmadụ a na-azọ ya a na-azọ ya ọsụ ọ na-ada ebikebezi mmadụ ibe mmadụ a na-azọ go nso soon polo a na-azọ ya azọ enwe ndị nwe collection ị na-azọ ịpụta otu a mgbe ọbụla ị pụtara afọ iri jin na go nso soon makwana ihe ị na-eme uche gị dịkwa ya anyakwana wee si maka na ọ dịzi ka norms o yiri okpuru ya ị na-anụ call to glory arụ ya niile call to glory o yiri ya na polo yiri ya n'okpu ọ bụ ihe amụ gị bụ nwaada na-achọ milo ị ga-aṅụ ị na-emepe stọ ị chọrọ ndị nne nwaanyị gị ga-abịa ezinụlọ ebe mmadụ nwụ na-achọ ka egbu ọrụ gị tii wetara gị love bite ihe bụ na ha nwere bred ha na-ata na-atụ milk ihe eji ṅụ tii n'ọbụla ị na-ebe love bite na ha ebe nwanne gị nwụ ụmụada na Igbo biko ọkwa anyị na-erespect kwa unu nwere aki that is unu nwere soft mana biko who much is given much is expected anyị jizi wickedness wee mara ụmụada ka ezikwa n'ọlụ unu na-alụ n'obodo anwụ na wedin na aṅụkwuo na bere ka ezi ọlụ unu na-alụ n'obodo eche mgbe unu nwa na-ejekwulu ụmụnna wee gwa ha sị ha biko ka anyị wetụnata aka ụmụada na ala Igbo biko na unu elozokwa na ihe unu ji wee bụrụ ideji ụnọ ka ngwa unu biko unu ji wee bụrụ aka na-edozi ezinụlọ biko don't forget your job the way some of our tradition eji wee na-bastardize ya kịta ama m unu nwa bụ ụmụada m unu na-afụkwu ya unu na-ana ọ na-eme ọ bụghị ọsọ ebe a na-akpụ nwaanyị isi ka anyị chọrọ ifu ọsọ ebe a na-ebo nwaanyị m na o gburu die ka anyị chọrọ ifu maọbụ na ọ gba n'iro ka anyị chọrọ ifu unu ọ bụghị ebe a na-anụ ọgụ azọ mmanya ka anyị chọrọ ifu unu anyị chọrọ ifu ebe unu na-edozi obodo ekpe udo biko ọnya ka anyị si ka anyị gwata unu ndị ọma na-ege ntị ma tata anyị selu ya n'elu mana anyị ka na-abịa maka anyị kwuru nke ndị omenala anyị aka ekwube nke ndị ụka anyị ka ya akpọkwa ndị ụka we will call you people out na-agba as no come fear my return come back is gonna be somehow biko gị bụ onye na-eyi call to glory arụ gị niile uche gị dịkwa enwekwa ụzọ esi apụ n'ụwa na-abụrụ ọnwụ onye ọbụla ga-anwụ so you better be careful ị na-azọkwa polo everyday pụta afọ iyi white taa echi iyi blue go too soon na karịa ga-akpari niile uche gị dị ana ọ na-emekwa na si polo aditik ọ na-aba mba na ya esikwa ihe nke a dịrọ gị bigonu ndị ọma na-ege ntị tata ka ebe a ka anyị na-achịkọta anya bụ nkata mana chetakwa na agbata obi onye bụ nwanne ya ka ị na-akwa mmadụ ka ị na-akwa onwe gị gbaa mbọ ije ebe nje ana m achọ dị ka ebe ịmụ nri maka na gịnị ka m na-eli a na-enwekwa ihe irikete n'ụwa ka afọ jugu as far as na ịdị ndụ enwere ihe irikete n'ụwa ka afọ jugu ọnwụ rice burial ị na-ego banana eje ebe ị na-amara ma esi rice ngụbọnwụ ọjọọ si na burial jollof na sweet pass kpachara onwe gị anya na Heineken o tinye na akpa wee na-anata mochefu ya na moto
Egwu na-atụkwu unu. Ndị be anyị. Biko na ebe a ga ị ga-achịkọta nke tata ọ ka bụkwa n'obi Voice of the East. Chetakwa na ụbọchị Monde na anyị na-enwe nkata, ụbọchị Tuesday anyị na-enwekwa nkata, ụbọchị Wednesday anyị na-enwe nkata. Sonyela anyị na ya bụ nkata ka itinye ọnụ n'ebe ọ na-emetụta mụ na gị, maka o metụta imi, o metụta isi, o metụta isi, o metụta ọnụ. Ka emesịanụ. We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Or get me? They just called me. They told me that the car broke down and they're